Ndị be anyị ekene m unu. Ihe nchọ ịkọwalụ ndị be anyị bụ ihe gbasalụ nwaada. Ọnwụ ụfọdụ ezinụlọ ya bụ ịbata a na-agwa gị na enwere nwaada elelele, mana nwaada afọ elelele kedu ihe bụ solushon? Kedu ka a ga-esi mee na elele nwaada ele na gboo? Nwaada a bịazịa na-enye nsogbu na famili, bute ihe a na-akpọ setback. Omezi onwezi ihe na-aga aga n'ezinụlọ afọ. Kedu ife a ga-eme ya? Enwere ụfọdụ ya bụ jụọ ha eje na-ekpe ekpere na-asị the spirit of nwaada I cast, I bind, Holy Ghost fire the spirit of nwaada. Nwee sị ka m jụọ gị nwa na-enemere m ajụjụ, ọ bụ na ọ gị nwa bụ nwaada elelele ewee na-ekpe ekpere n'isi gị bụ nwaada elelele, ebe ị nọ ịnwugo ebe afọ na-enyezi nsogbu, and nsogbu ị na-enye bụ ka akwa gị ka ndụ gị wee zuo ike, ka mkpụrụ obi gị mee gịnị wee zuo ike. Maka na onye ọbụla a na-akwala akwa mkpụrụ obi onye afọ ada ezu ike. Ife a na-aba na-akwa mmadụ ị na-anụ ka a na-asị ka mkpụrụ obi gị zuo ike na ndụkwa. Ọ bụ na etiri ya na ana wee kwuo ka mkpụrụ obi ya zuo ike na ndụkwa, ọma lụrụ ọlụ. Ọ bụrụ gị nwa ka elelele and ịnwụ gị ebe afọ elelụ gị, and ịma na ile mmadụ bụ alụ n'ala Igbo, ewee na-ekpe ekpere n'isi gị na-asị gị Holy Ghost fire na kast gị na-abanye gị, ịnọlụ na mmụọ obi a ga-adị gị mma, obi ama ndị gị mma. Ọkwa na onye nwụọ ọfụ ife ibia na-afụ, mana anyị nwa dị ndụ amala ife ndị nwụọ anwụ na-agabiga. Kedu ife mma agwa unu bụ ụmụnne m? Nwaada elelele bụ ọkwịkwa ka a ga-akwụ ya. Nwaada elelele abụlọ nwaada ị ga-eji Holy Ghost fire wee chụ. O nwere usoro ka esi eme ya na omenala. Abịa na be onye na be unu na-elele nwaada, and nwaada afọ na-enye nsogbu. Kedu ife ị ga-eme? Ife ị ga-eme bụ unu ga-eje agba afa amala ife nwaada afọ na-ekwu, maka na iwe na a na-agwa unu na ụnụ anụlọ na-ebutezi iwe nwaada ha ji adị ọkụ. Unu gbaa afa jụọ ese, achọgbu ofu onye n'ime ndị ụmụnna, onye ahụ anụchie nwaada afọ, ọnụchisie nwaada afọ emeza gịnị? Akwazi anya bụ nwaada ka omenala Igbo si wee dị. Akwachasị anya bụ nwaada, agbapụ ụlọ ya mkpọ na anị ebe niile eme gịnị? Ejuo oyi. Mana ụfọdụ amalọ. Ihe niile dị n'ala Igbo nwere usoro. Chukwu abi n'eluigwe bụ Chukwu oke agba makele n'igwe ka ụwa mere ihe niile ọ dịrị anyị mfe, mana anyị na-eme ya ka ọ na-ayị anyị alụ, na-egbu anyị mgbu. Wee jụkwa gị ọzọ, ọ bụrụ gị nwa bụ nwaada na ịbụ nwaada ewele gị ele, ewesi otu a na-eme gị na-ekwesị ịkwa gị ka ebe ị na-eju oyi, a na-eme gị ihe a na-eme ndị ọzọ bụ ndị nwaada nwụrụ anwụ, ị ga-alaiki ya. Nwaada bụrụ ihe eji ekpere ekpegbu. Nwaada bụ akwa ya nụchie ya ebe ị na-eme gịnị? Eju oyi. Andị mbọsị a na-akwanya bụ nwaada ka ana Igbo si wee dị. Nwaanyị afọ anụchiri anụchi ada abata ebe afọ. A na-akpọpụ nwaanyị afọ anụchiri eji nụchi nwaada afọ a na-akwa, ọ ga-anọte aka from that family, maka na ọnwa anwa n'ọlụ nso ebe afọ a na-akwanya bụ nwaada afọ ga-etitu ya na ejụọ ka omenala Igbo si dị. Ọnya ka ihe ji wee mara na ihe gbasara nwaada ezika. Nwaada na-enye nsogbu na various families today. A na-ekpuchi ya aka, a na-agwa ndị mmadụ ihe na-abụla eziokwu. Kedu mgbe anyị ga-ama ife? Igbo na-anwụsịsịkwa, mmadụ na-efukwa, mmadụ na-anwụsịsị. Ọ bụrụ ihe ama nri nnukwute ego, anyị weli ya wee na-etufu nnukwute ego. Nwee na-ayọ gị nwa bụ nwanne m, agwa unu na o nwe ka esi wee lee nwaada na ezinụlọ unu. Jụọ na-ese ọfụma ka ị malụ ka a ga-esi mee ka ezinụlọ unu jụọ oyi, ka ife gaba ọfụma. Maka na ya bụ nwaada ama nzunata ike tiri eme gịnị? Akwa ya ebe niile eme gịnị? Ejuo oyi. Ọ gwụsị aka ọla n'ọnụ. Ọ ka bụkwa nwanne unu nwoke ezigbote afọ ya bụ Okafọ Ifeanyị Chukwu. Ka ọ mesịa nụ.